We have Igbo language. Still on auxiliary verb. Let us see auxiliary verb for manner see. Enyemaka Ngwaa see. English Igbo. Manner, you call it see in Igbo. This is how we do it. Otu a ka anyị si eme ya. Look at the si. Auxiliary verb for manner, helping eme the main verb. Otu a ka anyị si eme ya. This is how we did it. Otu a ka anyị siri mee ya. Remember, siri here is in past tense because of did in past tense. How is it done? Kedu ka esi eme ya? How is he going to do it? Kedu ka o si ga eme ya? Ngwanụ tụsara anyị ozi a. Anyị ma na unu ha mụta ka esi agụ na ka esi ede Igbo dịka ị na-esonyere anyị. Ngwanụ ka emesịa.